Igwe ndị ọma ndị njem ọnụ daalụnụ. Nwanne unu nwoke Nneoma Isaac Osu na-ewetara unu ilu Igbo nke taa. M ga-akọwa ilu nke na-asị ọgaranya bụ omume. Ọgaranya bụ omume. Kedu ihe ilu a na-akọwa? Ilu a bụ ilu na-akọwa na ọgaranya na-ebido na mmụọ mmadụ ọ bụ n'echiche ya, nke bụ tupu ịza ọgaranya n'eziokwu ị ga-ebu ụzọ foto onwe gị dịka ọgaranya, n'agbanyeghị ebe isi wepụta, nke oyibo na-akpọ your family background. Ele anya nne na nna gị bụ ndị ogbenye, na-etopụta kpebie n'obi gị sị na ọ bụghị iwu na ị ga-abụ ogbenye maka na nne na nna gị ma ezinụlọ isi wepụta dara ogbenye, kama ị na-afụta onwe gị n'agbanyeghị ka o si na-adị na ịbụ onye Chukwu gọziri, ịbụ ọgaranya. Ị nwere mmụọ ndị oyibo na-akpọ mmụọ I can do, nyawo apụrụ m ịba uru, bara onwe m uru, bara ezinụlọ m uru, bara ọrụ obodo uru. I can do attitude, nye ka ndị oyibo na-akpọ ya, nke bụ ị gaghị ekwe ka ebe siri pụta ga-akpọ background mee ka azụ gị tọgbọ n'ala, nke bụ your background keeping your back on the ground. No, nke bụ ikpe ebiri sị n'agbanyeghị ka o si wee dị n'ịbụ ọgaranya, i wee bido gbaba mbọ lụba ọlụ chukwu uchu ka ime ka ọgaranya ahụ dị n'ime mmụọ gị pụta ihe. Ya bụ ihe ilu a na-akọwa. Ndị na-afụta onwe ha dịka ogbenye na-akpa agwa dịka ogbenye. Ele anya ọ bụrụ n'onwe ka ego si bata ha aka, ịzụrụ nri nkịtị rijuo afọ ka ahụ doo ha, enye ha nsogbu, enweghị ike ilekwata onwe ha anya nke ọma n'ihi na mmụọ ha na-agwa ha na ha bụ ogbenye ọnụ ntụ, na ha apụghị ịbara onwe ha uru, ha apụghị ịbara onye ọbụla uru, ka ọ fọzikwanụ inyere ndị ọzọ aka. Kama ha na-afụta onwe ha dịka ndị kwesịrị ka agbatara ọsọ enyemaka ma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị, nke bụ ndị dị otu a na-afụta onwe ha na onwe ebe ha ga-eji asụ wee gaa. Mana ndị nwere mmụọ ọgaranya bụ na n'agbanyeghị ka ihe si wee dị, ha na-afụta onwe ha na ha pụrụ imere ọnọdụ dị otu ahụ, na ha pụrụ ịba uru, bara onwe ha, bara obodo uru, na ha pụrụ iriju afọ, na ha pụrụ ịṅụrị ọṅụ, nyanwụ kporie ndụ ihe Chukwu ji agọzi mmadụ. Ihe bụ ihe oyibo na-akpọ wealth mentality or richness mentality, nke bụ ịfụtara onwe gị na ịbụ onye Chukwu chọrọ mma. O jiri ihe akụ ihe enwenwe nke mmụọ chọọ gị mma, ga-eme ka nke a na-afụ anya pụta ihe. Ụmụ ị mụrụ amụ, kụziere ha ka ha foto onwe ha dịka ndị Chukwu gọziri, dịka ndị pụrụ ịbara onwe ha uru, pụrụ ịbara ezinụlọ ha uru, na ndị pụrụ ịbara ọrụ uru. Ele anya ọ bụrụ na ebe ha siri pụta bụ ebe ihe siri ike, nke bụ eziokwu bụ na n'ihi mmụọ dị otu ọ dị n'ime ha, ọ gaghị ete aka onye dị otu a esi n'ụbịam ma ọ n'ogbenye were ego gaa n'ọgaranya nke afụrụ anya. Dịka mkpu n'isi, ọgaranya na-ebido n'echiche, na nghọta, na mmụọ nke mmadụ wee ruo na mpụta ihe. Ya ka Igbo ji were na-asị na ọgaranya bụ
omume ka isi eme bụ ka esi afụ gị. Ọ bụrụ na iyi ọgọdọ dị mma n'anya, onye fụrụ gị ọ sị na onye a bụ ọgaranya, ọ sị na onye a dị mma. Mana ọ bụrụ na ihe nkịrịnka, ikwu okwu na anya afụrụ gị, a ga-akpọ ihe niile nkịrịnka. Ya ka Igbo ji wee na-ekwusị, you are addressed the way you dress. Nke bụ ka isi wee jie ngwa bụ ka esi afụta gị. Ọgaranya bụ omume. Ada amụ ọgaranya amụ, ọkwa ilu Igbo na-ekwu ya. Ọgaranya bụ omume. Ọ gara m n'otu a, aka m ọkpa Maazị Nnaọma Isaac Osu. Bịanyere m aka na ebe ahụ na-egosi na ihe ọma masịrị gị, kesakwara ya ndị ọzọ. Ọ ga-adị oge ọzọ.